ụmụnne m ekene m unu. Our sister bụ Osinachi Nwachukwu nwụrụ anwụ. Yesterday ka m pụtara fụ ebe onye ọbụla na-ebunya bụ news RIP. Ịma na ọnwụ na-aka enwe mmadụ anwa everywhere na-ebu posta gị, ma ndị nara epostu gị bifo na-epostu gị ọ na-ada. Ewe na-ajụzi kedu ihe gburu our sister. Many si no cancer of the throat ka esi wee gwafa. Cancer of the throat karịa. Emesịa one sister a na-akpọ barrister Chidimma buru ụzọ wee kwuo sị na our sister bụ ife ka di ya tili ya na di ya bụ ihe tigbulia okwuoye na di ya tili ya ife. And secondly, one of our brother na-ejekwa egwu confirm na sometimes na ọ ya abụọ bi egwu obulu iso ka onye akụrụ ọkpọ n'anya bi egwu. Ọ nwee ike ya na-akọ ihe a ifilo na maybe na is a lie. Enwe many marriages dị otu a, many women na-endure na-anagide maka na this woman is a public figure and amụ ya ama and ọ chọrọ ka o bupụta ihe dị otu a n'ịntanetị maka na because of her prestige. Maka na ọ pụta online ndị mmadụ ya asị hey, nwaanyị a ihe niile ọ na-efe Chukwu, ihe niile ọ na-agụ egwu, so na di ya na-etili ya ife. Enwero marriage dị perfect. Mana ka njiwekwubo okwu a, ihe njikwubo okwu a bụ maka ndị nọ na marriage kịta ka nji maka ihe ekwu okwu a. Ọ bụ na a na-eti gị ife, bụ na di gị na-eti gị ife, speak out, stop hiding it, ka ị ghara enwe silence. Ị bụrụ nwoke nọ na marriage na a na-akụ gị ife, biko speak out. Na ọ bụ na nwunye gị na-eti gị ife ka o tigbuo, speak out ka ị gharazi ị na-ezo all these things. Iwike fu Osinachi Nwachukwu now esi na n'ụdị mmadụ a nwee ike ọ bụ na ihe a na-ekwuba asị. Yes, ọ ga-adị ka asị because of ụdị mmadụ ọ bụ ka o si debe onwe ya. Nwaanyị achọrọ mmetọ, nwaanyị achọrọ mkpọtọ. Enwere ndị ọ dịla otu afọ, mana mụọ na onwe m bụ Ifeanyị Chukwu na-agwa gị na m achọrọ ka ụdị ha mee gị. Ama na many of you nọ na this kind of marriage now na-edi, ị ga-edigidesi ruo mgbe one. Ị na-echezi mgbe ị nwụọrụ ka mgbe aka kpalụrụ gị, maka na ọ dafịa ala etibi ife a. One of our sister posted voice note na-agwa m na di ya sef bido kafa na ayi tibia ife. Ị na-enweta di signs, why not quit? Unu bido na oyi etigide gị ife ba na marriage ka na-etikwa gị ife n'enu ya, ịdị ime a na-eti gị ife. You can imagine that. Many marriage dị otu afọ ha ka nọdụ. Ụfọdụ nwere ike ọ bụrụ nne ya na-asị ya nọdụ na marriage a na-atọtụkwa n'ụtọ na ọ na-enwekarị ups and down. Lapụnụ ups and down, ihe nọ na ups and down bụrụ onye nwụrụ anwụ kaba alụ ụdị ife a na-eme. Speak out ka ị ghara enwu na nwere onye bịa marriage ka ọ nwụọ n'ime marriage. If it's not working, make it a quit ye na ndị na-ebe afọ na-anwụ ọgwụsịkwa ka ọra n'ọnụ. O nwere ike ige okwu a nkwulu, ị confirm kwa the story, imesi na ọsọsọ nkọrọ ibe ikwuli ya, ị gakwazịa online ịfụ na ndị kwuli ya eribego nne. Everybody is speaking out. Daalụnụ.